Igbo bụ Igbo ekene m onye ọbụla ka echi ya zelu na no na na afụ ọ nọ ngopụta my friend nọ mgbago ma ọ dị ka ndị nọ mgbagara trust ndị nọ village na-elesi m na aba onyere m key ụnọ onyere m akwụkwọ ka mbazi akịta ọbụna lọkụ ya lọkụ mụ na ya ga-enwe nsogbu biko tie na ọnụ n'okwu agwa na ya nye nke iwu na anụnwa ụmụnne m ekelele m unu biko di anyị ọwụ ofu Igbo ka anyị na-asụ dị anyị asịkwadị na amama nruo otele ya dịka ọ dị far ọ dị very close you understand biko jikwala na ya sọ wee ego ole ka m resịrị ya ala ma ọ fụ n'ụlọ elesi m ya my friend 90 million ya lesi m 80,000 naira. Thank you very much. Unu afụla n'eziokwu nụ ya nụnụnụ because ihe ewuje n'ụwa onye ọbụla na chibi iji aka ya bụ afọ ịghọtago o resịrị nwanne ya friend ya 90 million mana ego ego 80,000 na ala enu na anya nụnụ onye na-aghọrọ ibe ya owu ji bịa n'alụ m ego kịta anyị mụrụ gị anya